onya send libe ka me Ivite Umueri nwe dey like it ka mali na eme according to EGWUONWA Ivite Umueri so na ati ga ndị abịala ndị bịakwutere anyị bụ ibe nke ọ bụ etiti anyị so na anyị ewekọ ọmụba maka ọnwụ ike wee nye anyị ibe ju maka ewe abịa otu aka anyị nọ ma a na-ewere otu so nwa na-ayọ unu so biko kwunye audience ibe onye mụ na-anọ ya chee ntị onye ngwe agwa anyị ọgwa anyị onye ngwe ekwu okwu ka anyị nụ ma ndị ebe chịtara ka anyị nụ anyị agwa anyị anyị ekwu ka anyị mụta ibe biko ibe na-eme bụ tani nwa bụ talent Ivite Umueri ka a chọrọ emewe nke otu chakwụta meka ike nga nke tani nwa bụ nke Ivite ka olutu so nwa bụ Ivite Umueri nwa bụ Umueri na nwata anyị chọọ mgbanye okwu ihe eme ibe ọ bụ nya ka ọ abụọ eme ọ dị mma ka anyị na-amụta ibe anyị ewekọ onwe ya so biko ni anaghị unu ayịyọ na ndị ebe a na-eche abatawo ngwasị ka anyị from them Ivite Umueri kere m unu Ivite Umueri kere m unu daalụ Umueri ekere m unu Ivite Umueri ekere m unu daalụ ndị Center for Research Igbo History and Culture ekere m unu ọkwa obele ọ bụ na m amụtawo so daalụ anyị bụ ndị Center for Research in Igbo History and Culture ava m Pastor Ben Obuese abụ m onye iri ikwu mgbago Umueri ebe anyị bịala taa bụ mkpali ama o nwere ebe ọzọ egwu ọnwa ka anyị bịala o nwere ebe a na-amarịghị bụ egwu ọnwa biko nu ogologo okwu adịrị ya mma achọ ka m kpọọ ovuduru ebe a hello mma achọ ka m kpọọ ovuduru ebe a ya bịa kọwala anyị ibe bụ egwu ọnwa ọnwa ebe nchọ egwu tupu nwa ọnọdụ anyị ka duru kọwala anyị ibe anyị na-eme taa bụ Ivite Umueri ka anyị nọ Ivite Umueri ka anyị bịara ọnụ na-eme ile anyị bịara ịnọ elu unu so ibe ọbụla anyị maali eme mgbe anyị melie n'otu ọnwa na-atọ ka anyị jụ amụ ma egwu ma ịta ma ebe niile ma mbọsị abụọ olulu ka eme ihe na ndị obodo pụtara onye esi ya nwere ịta nya ya ata onye esi ya nwere akụkọ onye esi ya nwere nya ya akụziri anyị ka eji egbu ụga anyị nwa anyị mụlụ igwe na ọ nwere oziokwu anyị meli maka na ndị mmadụ bịaziri kụziwela anyị nke anyị na-amarọ mgbe anyị melie n'ikenga ọnwa na-abụọ gara aga ụdị abụ anyị mụsịrị ibe niile anyị nwụrụ ma mgbe o ji wee ruo mbọsị abụ agadi nwaanyị si ebe bapụta si ka ya kụziela anyị ka ọ na-akụzi ya onye ọzọ si akpa na ọ mara eme ka ọ kụziela anyị onye a si ka ya taala anyị ịta ya mesịrị ọ bụrụ nke ndị obodo ahụ ka anyị na-emezi ma anyị nwere aṅụlị so taa anyị enwe aṅụlị oge ọbụla onye maali dịka chairman ji wee kwu ibe anyị ma bụ na omenala anyị aghachieta azụ sitere aba Jizọs ọkụ egwulu mkpali amụ nke ọbịala ọhụrụ a na-eweta ibe atịtị na-eweta ilo anyị achọzịa mkpali amụ nke ndị be anyị nke omenala anyị egwu ọnwa ọ na-emelụrụ arụ ọ na-eduvero mmadụ ibe alisi a na-adịrị ya awụwa a na-adịrị ya udo na ọṅụ nya ka eji mba ahụ bụ nya bụ ụlọ akwụkwọ duru ji akụziri ụmụaka ibe ka anyị ji arapụ ya bụ awa na ikpọ ma o ji bụrụ na ọ nwere dị ka nwanne ma ọ nwere ozibe dị ka ezigbo ibe ajibe wa na akali akali anyị wee na-ekwuo na anyị aghachiere n'ụdị nna nna anyị ma ji emie ka ọ wadịla anyị ma site n'aba Jizọs achọrọ m ịkpọ ofu onye bụ duru ebe a ka ọ bịa kọwara anyị ibe bụ egwu ọnwa Hello, lady. I na-egwu ọnwa na palesi na-amaghị gụta egweli pen anyị na-egwu egwu egwu ọnwa anyị na-egwu egwu ọnwa egwu ọnwa dị ka jiri egwu ya anyị na-egwu ya anyị kwụsịrị ịdọkpụrụ
aja iru aba egwu aja mma ya egwu aja na egwu aja mmiri egwu anyị na-egwu mba ahụ anyị le pati anyị na-eyi anyị pụtara ala mba ahụ nwere mma na aka n'ala aja ụlọ anyị na-egwute egwu ahụ anyị na-egwudegwu ọgwụgwọ egwu ụmụ ahụ niile a nwere abalị bụ nwoke na nwaanyị nwere anyị ma egwu ahụ achịkara mejọ ụlọ egwu ata ndebe egwu ọnwa bụ mgbe anyị bụ ụmụaka o nwere egwu ọnwa anyị na-akpọ onye nene anyị n'azụ ma nwaanyị na-aga n'ilo onye nene anyị n'azụ ma nwaanyị na-aga n'ilo bụ na idewele ibe n'azụ etu a ewele ibe abụ idewele n'azụ wezike n'azụ onye ọzọ nke ma gazizie chọzie ebe idewele n'azụ ọ bụna ọ dị ọzọ n'azụ gị n'ọbụrụ n'azụ onye ọzọ ya bụ onye nene anyị n'azụ na ma nwaanyị na-aga n'ilo mgbe eji aka ilezie o nwere ebe ọ ya apụtazi ibe na-ezorela ezobe ewepụta ya n'ire ọ bụna na-abụgo ibe na-ezo nje na-ezo ezo a na-agbakọ ya na-achị ya ọ dị n'azụ onye osi n'azụ onye abịa n'azụ onye si n'azụ onye abịa n'azụ onye a ya ka na-akpọ onye nene anyị n'azụ na ma nwaanyị na-aga n'ilo nke a bụ nke bụ o nwere ibe a na-akpọ ọkpị bụ azụ ka ọ bụ a na-eliri ya eli ma ọ bụ na-eli na-ewepụ ya awọrọ agbụligwe ya na-egbu mmadụ anụ arụ ya ka ị na-eli bifo eli anụ arụ ya ga-etinye mmanụ asị ewepụ agbụligba arụ itinye agbụligba arụ ya n'obe ili anya nwụrụ ọbịa wufuru si nọ nkalịta ka eji ma na ya na-ata alụ ọbịa ọbụna na-esete na mkpo ma ọ bụ na-egbuo ya iwe je wee bie ya aka ọta ga-alụ obepụ gị aka so na ibe ji wee si na nkalịta ka eji ma na ọkpị na-ata alụ ahụ na ọ bụla itinye aka n'ibido aka etu ọta ga-alụ obe gị aka nke ọzọ nkọwa ya bụrụ na ebe ahụ unu bịa tata nọ nya aka gbara anyị na unu ga-abịa tata onwe ọpụtakwa tata wee bịa ọ bụrụ onyinye ahụ ka a karịtara anyị na unu ga-abịa ya bụ mgbachi ọkpịa bụ nya aka anyị ma na unu ga-abịa anyị wadị nkwado wee bịa mụ bụ okenye bịara ebe a ibe egwuregwu bụ ibe egwu ọnwa na-asọ m ụsọ ya ka m jiwa bụrụ okenye nọ ebe a adị m ekpo ekwulu adị m eme ibe ọbụla ibe m chọrọ bụ etu ire ege na-eme na ụmụeri na-aga n'iru ka na-anụ aba Umueri nwa na-atụ unu nke ọ chọrọ gbanụ mbọ ka unu mee Umueri ka na-anụ aba Umueri ka abawado egwu n'ebe niile ana m anụrụ aba Umueri na redio ana m etu redio mbata kịta na abịa ibe nke izi ga-eme bụ mbute redio tunue anụrụ m aba Umueri since last year niile na-anụ ka na-asị Umueri ụnụ mana Chineke gosiri Umueri abụ m onye amụma onye amụma bụ Chineke mere m ya penji wee bụrụ onye amụma bụ enwere gift enyere Umueri mkpụrụ na vision ugonatọ ka enyere Umueri ugonatọ ahụ enyere Umueri na vision ụmụli ya ugonatọ ahụ agbasigo elu ọbụbụ na Umueri nwere general hospital ahụ na-agara n'ihu ọbụbụ na Umueri nwere otu ọcha ahụ ọ na-evu ewu amarụ ma ọ bụ na-aza mụnwe ya Umueri ma ọ na-achọrọ Umueri nke ọzọ bụrụ na Umueri enwego pọt ibe niile ndị a bụ ibe nna asị unu abịa na egwuregwu ndị mmadụ egwu ndị anyị zụtara Umueri na-emerụ ka ndị azị anyị zụtara mmadụ anyị na-anachi ebe backward ibe niile na-eme egwuru m sị ka egwuregwu nke anyị bịa tata nke arụ abụrụ obele na nke arụ ọzọ ka anyị mee egwuregwu ka ndị mmadụ ju ka anyị na-esi ihe na-eli ibe na egwuregwu bụ ibe eji wee mara Umueri bụ ile dị n'ọnụ ile dị n'etiti ọnụ na Anambra niile Anambra lokal gọọmenti niile bụ Umueri bụ ile unu na-anya nkacha usi wee gozi anyị nye anyị ana nye anyị ibe niile ibe na Chukwu nyere anyị bụ ile ndị ngozi Chukwu nyere anyị ugonata bụ Chukwu Chineke nyere anyị ozugo Umueri aka nwesịna Umueri ga-adị ka echi na echi a na-agụrụ agụọ Umueri ekene m unu aba m wee bụrụ isi ONYIILO aba ndị ichie m bụ isi ONYIILO ibe dị mma na-adị m mma nye ka m ji wee nọdụ etu anyị si wee nọdụ ibe ọ bụrụ bụ okenye nọ n'ebe a niile
ndị ichie ụdị ichie mbụ bụ ichie ma ụmụaka ma okenye ma ụmụaka chi ONYIILO ka a na-akpọ m ekene m unu ebe anyị ka ọ na-echi ONYIILO ebutia anyị kenere gị